Egwu a na-agụ kịta bụ egwu Pati Obasi. Egwu a so n'ofu egwu na-ege mgbe mpere mpe. Ozi dị n'egwu a na ndụmọdụ dị n'egwu a bụ unu niile ka m na-enye ya, ma mụ onwe m kwa ahụ wekwa onye m na-ekwuru ije. Ụba na-enye nsogbu, ego mara mma ma n'ome ebinye. Juke na onye nwere ego, juke na onye nwere ego, mere gịnị gịnị ka o mere baa. N'ụgbọndụ onye nwanyị jiri za ya hụrụ ego n'anya maka ọ hụrụ ego n'anya na dị dangerous. Arụ niile dị iche iche mere ala anya dị mma, ịhụnanya ego ọ bụ ya mkpụrụkwụ ya. Ghọtago? Ya ka ofu ihe a ka m ka na-ekwukwe nụ. Mighty men of fraud, opposers mighty men of God. Ndị ji chọọchị efe mmadụ ajọ, ndị osi n'ụka bụ ozu. Abracadabra people who claim to be anointed, but ya come on efe mmadụ ajọ, amabo ya new anointed. Aha! Kita ka m ga-eche gị bụ ụmụnne m. Maka ndị asị na ha bụ ndị man of God, ele ha na-akwa ha ndị GO, Daddy GO na Daddy YP, Daddy DO na Daddy BC. Unu bi unu ewere ndị mmadụ mepe ọfịs, eriribe ha ọfịs otu nsi chọọ, sata ofe ihe unu ga-asata were ya na-eme maji. Ị na ọ na-ekọ mmadụ aka n'isi si ya na nwanne nna nne ya na-eme ihe na-eme ya, na-eti ọgbaghara na ezinụlọ dị iche iche. Efe mmadụ ajụ, anyị machakwa ihe unu na-eme, o. Fraudulent people. Ọnụ awụ ndị ezigbo yahoo. Unu wụ ndị ga-awụ asị ka EFCC mewe arrest ebidogodi n'ụlọ. Unu ebuga anyị atọrọ bilion every Sunday. Unu ewere ya na-agba Range Rover. Si mmadụ were stika tinye na moto ya. Ihe nwa na ọnwụ na moto si nwe accident ọ ga-anwụ, mana stika ha dịkwa na moto nke go. Iwere ndị ọzọ mere ọfịs gị nnọọ na-eri ndị mmadụ mugu. Udodi, ọkụ ihe niile abụ ịhụnanya ego aha na-ekwu maka ya. Ewepụ maka ịfụnanya ego, ụmụ ihe ndị a ga na-eme ụmụnne m. Igwe na ya uche o. Ndụ karịrị ihe na-eji ata ya mmanụ karịa uwe ehihie o. Ndụ karịrị ihe eji ata ya mmanụ karịa akụ enwe o. Maka ndị nke sị ha na-eme Y+ ihe ebe iwere mmadụ ibe gị nnọọ ọgba ọgwụ ego ọgbapụ ara, igo Benz na-agbakwa ya, obi a na-atọ gị ụtọ. Nwanne m agwakwago mgbe ọ ga-akụrụ ya aka n'ụzọ kpọkpọkpọ ịnwụọ, Benz go, Range Rover gị, Bentley gị ahụ, duplex ahụ ịrụ, ihe niile ahụ ụmụ nwa gị niile, nwanne hapụ ha niile. Mgbe ahụ itido 6 feet nọ, ịmagodo otu esi eme ya. Mgbe ahụ ọsọ gị nwee bilion nwee 90 trillion, ihe niile ga-awụ nonsense. Ịma why? Because ọ naanị ihe ịrụ n'ụwa ka a ga-eji ezute gị. Amasị m ihe a ga na-akpọ gị mgbe ị ga-anwụ. Ịhụnanya ego ka ihe na-ese a n'anya ụmụnne m, ka ihe na-ese a n'anya. Ụba na-enye nsogbu, ego mara mma ma n'ome ebiri ihe. Ụfọdụ rere aka ọnụ uche ha ree nwere onwe ha n'ụwa n'ihi na ọ bụ ego na-achị. Ego a anyị ji maka ya ebudo onwe anyị ka m jigodi. Ọkwa mmadụ ibe gị tepụtara ya n'echiche, pie ya n'akwụkwọ nye gị, i were maka ya na-akpafu ọbara. Ndị na-eme ka mmadụ gbaghara, ndị na-eme mmadụ ọnara ha uche, ndị nke ti nwaanyị eme nke ha na-eme. Nwanne emecha ihe a niile ọkwa n'ụwa ka obi dị biko. Jugodo onwe gị ihe ibi n'igwe ga-abụ ma ọ na imechi ihe a gaa dị other side. Alpha, ele ihe ị ga-agbalịchi ka ihe ị ga-agwa onwe gị. I don't understand. Ego ole nwe ihe ahụ ọtụrụ gị ibu mmadụ kwafu ọbara. Na wow, na-echekwa n'echiche o. Ndụ karịrị ihe na-eji ata ya mmanụ karịa uwe ehihie o. Ndụ karịrị ihe eji ata ya mmanụ karịa ihe eri o. Nke a ọzọ ụmụ nwa ka m na-agwa ya. Ịbịa nnọọ hapụ onye nwere fuchọ, hapụ nwoke na-agba mbọ gị na ya dị na mma, chọwa ndị Venza, chọwa ndị isi awebata, ndị na-anya gold, ndị ga-enye gị shawama. 2 months later were gị gbaa Benz, ọ bụrụ ihe i mere onwe gị. Ọkwa ịhụrụ ndụ anyị nọ n'ime ya, ọ karịrị shawama o, karịa iyi Gucci, karịa ịgba Bentley. Anakwa m ebu na ọ dị mma.
ọchata ike ga-agbakwa Bentley ịghọtago mana ihe m na-agwa gị nwanne m enye ya n'ụzọ ziri ezi maka na aka aja aja na-ebute ọnụ mmanụ ọkwa ndị nna nna anyị kụziri ya n'okwu biko mana nwụ m na-ekwu na ọhụrụkwa m na-ekwu na-ekwugo ya tutu amụọ m na aka aja aja na-ebute ọnụ mmanụ n'ebe onye na-akọ ka ọ na-eri ọ ihe zakwa ya workshop na where you dey work na there you dey chop ọnwa ibe ga-ahapụ nwoke na-agba mbọ gị na ya nọ since 1 year hụzi onye nke nwere Venza Ross ya ọzọ isi na blessing of God 2 months later were gị metụrụ ihe gbaa Venza version 2.0 nwanne 2020 Range Rover ịnwụkwala echefugo gị nwanne a na-ebe ọnwụ gburu ya mana iji aka gị gbuo onwe gị maka gịnị akpịrị ego ka anyị kwa na-akpịrị anyị nga ụmụ Igbo ọ bụla ka ọ ha m n'ọnụ ekele kelere Mpati Ọbasi ebe ọbụla ọ nọ ka mkpụrụ obi ya zuo ike na nchekwa maka na ụmụ egwu ndị a bụ ihe wụ ị na-ege ya ụta ị na-eche echiche dị omimi ghọta na ụwa anyị nọ n'ime ya enweghị ihe ọgwụ onweghị ha ji bịa ụwa onweghị ha ga-eji ala ịgbachagodi Venza ana m asị na ọ dị njọ ikwuruchagodu na omechi ihe niile nwanne at the end of the day ofusi spirit ahụ ka anyị niile na-aba n'ime ọsụpensi were ebe odoro akpati gị ịnwụọla wee nwụọla ga ọya bụ ihe m na-abụ ụnụ ọ bụ oge ọha m n'ọnụ ụmụ Igbo ihe m na-ekwu ka ihe na-aka n'anya ka ihe na-esa n'anya ka uche anyị dị n'ihe anyị na-eme akpịrị ego enwe ebe ọ ga-edu anyị aga onye gbaa mbọ ọ ga-ebi ezigbo ndụ rijuo afọ dị oke nwanne nwere ezigbo legasị a ga-eje cheta gị ma ị nwụọ n'ọya bụ nke ka mkpa ịghọtago